ya bụ egwu aja eke n'odogwu odogwu na Ọkịja isiri ya moje sitedo otiko one Ọkịja ọkara na-eme ka Chukwu the end of money ya rụsie ego masị jebe iza wee nọba iza wele ihe arịketụ maka echa ada agwụ agwụ ọ bụ ya na-ete COVID, Makurudi and dead worldwide. I can never do. I have never done walk it. I just got the forget that the end of money, I say go. Islam just says to go. I can never do. You want to do what the mother will do what you say. Demanya na buru